na-emetukwa ọchịchị dị ugbu a n'ala anyị na-ahụ onye isi ala nọ n'ụzọ na-alọta oge na-adịghị anya akụkọ ga-ebu ya na ọwụọla ụkwụ jam n'obodo anyị abụọ Nigeria ịma ọ gara UK ọ lọta anyị nụrụ na ọ banyere ụgbọelu o ji alọta ọ lọta ugbu a politics upon politics structure mandate 2027 onye nke a onye beka anyị onye nke a onye Igbo onye nke a onye Yoruba onye nke a onye Igbo a ga-enye onye nke a onye nke a ga-awa osote ya ise lie unu na-ekwu okwu ihoriho ọwa anyị nwa ga-achị enwe pati ọzọ ga-achị pati nke a ṅụgo anyị egbugo pati a ana m edi kampụ I will defect he defected he defectee he defrected ihe ka ogene politics upon politics biko politics upon politics lekwa anya m 2027 asịkwala 2027 asị a continue kwa ebe a kwụsịrị kwuwakwa okwu 2027 ngachi mana mmadụ agbụgo ebelebe egbuola mmadụ agbụgo inweta ọnụọgụ ya bụ otu Global Terrorism Index kpọrọ aha egburu n'ala anyị bụ Nigeria naanị n'afọ 2025 gara aga gị mere ụwa ebere plenty for here plenty gị mere ụwa ebere ike agwụ gị mana aha ya hapụ isi ji na-ama mbazụ n'ala politics na-egbu anyị n'obodo a anyị egbuo politics ndị so n'otu ha shadike o family ha nwụga o metụtaga ha family ha nọ here ha gawa ha na-eji security aga ha na-eji ndị ọrụ nchekwa aga ọ mụ na gị ji ụkwụ agaga o kwesị ọ na-eme m obi ọjọọ ọ na-ewute o maka na onye ọrịa na-ebe akwa onye ahụ dị mmasị ọ na-ebechi ya ntị onye ahụ dịkwanụ mmụọ ma ihe onye ibi na-akpụkpa kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi na WhatsApp were akara ekwentị a bụ 07074913438 zibatara anyị ozi 07074913438 n'oge ọchịchị ndị agha na Nigeria ọ bụ na mba UK ka m gara aga kụọpa ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwụsị na inye mkpesa mee na ihe gbasara mkpamkpa ndị oyi-oha-egwu terọrist na-akpa n'ala anyị ka Peter Obi gbara ọchịchị etiti Nigeria ndị okpukperechi ụka Kraịst na steeti Kwara chọrọ ka e nwee onye gọvanọ okpukperechi ụka Kraịst na steeti Kwara n'afọ 2027 na-abịa abịa ohere dịara mba Senegal ịgba akwụkwọ megide nchabi ikpe CAF chabiri gbasara ndị mabutere iko AFCON nke afọ 2025 gara aga bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ala Tinubu nyekọtara Dele Momodu nri ruo afọ 40 bụ 40 years mana Dele Momodu enyeghị ya mkpado ọbụla ka Femi Fani-Kayode kwuru ogbunigwe a tụrụ na Meduguri unu echela mgbe ndị oyi-oha-egwu terọrist bịara wakpo unu buru n'ọgụ jekwuru ha ka onye Sultan nke Sokoto gbara ndị agha ala anyị ndị uwe ojii steeti Ogun amalitela ime nnyocha gbasara otu onye ọwụ ji otu afọ efe ala nna anyị onye kọpa bụ onye akụkọ kọrọ na ọ nwụrụ dịka ọ na-achọ ite ime bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Kebbi bụ Nasie Idris enye n'iwu ka amalite ime nnyocha dịka ụmụaka abụọ nwụrụ oge a gbachara ha ọgwụ n'ụlọ ọgwụ ọhaneze nwe dị na steeti ahụ onye isi ala Bola Tinubu na nwunye ya bụ Oluremi Tinubu ahapụla mba UK ebe a tụrụ anya ha ịwụcha n'ala anyị bụ Nigeria n'oge na-adịghị anya ọ na-anọjuola welcome onye isi ala ị na-alọtakwa zụtakwa achịcha bread
zụtakwa achịcha o nwere ihe onyonyo m bịara bịa kirie ịma ndị ọcha ndị nta akụkọ ha o nwere ka nta akụkọ ha na-esi adị abịa nyewa onye isi ala Bola Tinubu datem vibe ndị onye isi ala mba ndị ọcha ịma o nwere ka vibe ha na-esi adị ama m na-aghọta ọ na-abụ ụdị ka Trump ndị nchekwa ya ga-aha ya aka ya na-agara onwe ya ama m hụtụla ebe Trump nwere ike naanị ya soro na-aga ha nọrọ na enweghị ga ahụ onye ọrụ nchekwa n'akụkụ Trump mgbe Tinubu gara UK aha Tinubu naanị Tinubu akụrụ ije ya na-aga ndị nta akụkọ na-ajụ ya na-agba ya ajụjụ ọnụ a na-asị ya ka ịkwa na ọ na-agakwa kedu ihe nwere ike ịkọrọ gbasara Naijiria kedu ka ọnọdụ enweghị nchekwa si arị Tinubu epe ya attention na step ya Tinubu epe ya attention na step ya amamela aghọta onye isi ala ekpudogodo ihu n'ala na-awa ọchịgodo step ya ka a hapụ inweparịrị mpịkọtọ m ya bụ ihe na-atọkwa si ihe ọma dị mma ị na-enye Tinubu data ka esi akpaso ndị isi ala ndị ọcha agwa naanị ya gara sila ejagabanụ ọnwa onye ọrụ nchekwa anọ ya n'akụkụ naanị ya esorokwa na-aga na-ajụ ya ajụjụ otu a onye isi ala ekpudogodo ihu n'ala na-awa ọchịgodo steepụ ya sị ha agodo na ajụjụ a ngarigodo ebe onye King Charles nọ ka ikpewe ya ka ọ dị nwaanyị ọma ebelebe egbuola na steeti Kebbi ya wee kwe aha iji ekwe mgbe ọbụla gịnị mere gọvanọ steeti Kebbi bụ na sie Idris enye n'iwu ka amalite ime nnyocha dịka ụmụaka abụọ bịara bịa nwụọ oge a gbachara ha ọgwụ n'ụlọ ọgwụ ọha na eze nwe General Hospital dị na steeti ahụ ụmụaka abụọ anwụọ ọwụ ya akụkọ na-akọnụ na ọgwụ ahụ agbara ha mere eji ndị a ji wee raji egbe gọvanọ steeti Kebbi sị ka emewazie nnyocha ọwụ na ihe ịtụnanya wee nye anyị maka na anyị ma na ọtụtụ ọgwụ ndị nọ n'ụlọ ọgwụ ndị a gọọmenti nwe emechala spy ị ga-asị m nke nọ na my own community emebe spy kemgbe esi onwe na onye gọọmenti hụrụ ebe ahụ ọkwa echi ugbuara enwe ka esi were azịza zachasịcha ya bịa kụkwa ikpe n'obodo bịawanụ biko bịawanụ kpọta na ụmụ unu gị kpọrọ ga n'ụlọ ọgwụ kemgbe gboo kemgbe esi ọgwụ apakịrị nga ahụ mma na-eme onwe ya echie na ọ na-eme gịnị ọ na-eme ọbọ mma na-eme onwe ya echie na ọ na-eme ọbọ okwu anyị na-ekwu n'ụtụtụ a na-agbakasị gị ahụ kpọrọ kene mma gị gaa ha kpọrọkwala ụmụ ha famili ha gaa ụlọ ọgwụ ọha na eze nwe dị na your own community ha anaghị aga ụmụ ha anọkwana na obodo anya ha nọcha mba ofesi okwu ya na-agbakasị gị ahụ kpọlata nwa gị na mba ofesi ahụ kpọga ya na skuulu dị n'obodo gị ya gawa kene mana mba na ị gaghị ekwe maka na atụrụ nyụrụ ala nguzi aka ya mma ọ dị ego mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ekwu nyere ọnụ anyị ga-ekwu maka na nka dị n'ọnụ wee bụrụ ya onye isi ala Bola Tinubu wee nọrọ na mba UK na-agwa King Charles na-agwa ndị mba UK na mgbe e nwere ọchịchị ndị agha n'ala anyị bụ Naijiria na ọ bụ na mba UK ka ọ gara ga kụọ paa oge ọchịchị ndị agha mgbe ahụ otu anyị na-ekwu mgbe nwere ike ibi ebe ụra ezuo ka mmiri asị gị onye si gị kwuo ijikwa ahụ onye isi ala gbaga mba UK gazo ọ bụ ihe ọ gwara anyị n'ebe a ka ọ gara ga kụọ paa that time ike gwara a na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bakwa ọgịga maka na ma elu m ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị ụmụnna n'anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dedede ike gboro akụkọ ka nkụwo ebelebe egburu mgbadamgba gbara ebe ozu mmadụ nke
nkịtị anọ adọrọla ebe ndị uwe ojii atọ tụfukwara ndụ ha na mkpamkpa ndị na-achị na makpara n'otu obodo na steeti Taraba bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na amaghị m ma ọ bụ mụnwa ka a ga-enye akwụkwọ tiketi otu pati African Democratic Congress bụ ADC ịzọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 ka Peter Obi kwuru. Mba Senegal ajụla jụwa isi iweghachi iko AFCON ha ka jiri ugbu a n'agbanyeghị nchabi ikpe CAF chabiri bụ nke kpụpụtara mba Morocco dịka ndị mabutere ya bụ iko. Mgba ogbunigwe atụrụ na Maiduguri ọ bụ steeti abụọ na-akpata tigbuo zọgbuo na mpaghara North East ala anyị ka onye Chief of Defence Staff ala anyị bụ General Olufemi Oluyode kwuru. Gọvanọ steeti Jigawa bụ Mana Madi agbagharala mmadụ 12 atụrụ mkpọrọ na steeti ahụ. Aha mmadụ 12 gụnyere Ibrahim Adamu Isa, Saidu Omar, Adamu Musa, Habibu Musa, Yusuf Ahmed, Shuaibu Adamu, Abdullahi Yao, Yahaya Janau, Abdul Hamisu, Garba Miko, Sanusi Isa na Aliyu Ibrahim. Clara dị ka aha gị na ya. Ndị uwe ojii larala ezumike nka ama na amụma imere ngagharị iwe gaa na Aso Rock dị n'Abuja n'ihi ọjụjụ ajụrụ iwepụ aha ndị uwe ojii na Contributory Pension Scheme bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii atọ na otu onye ndu otu ọrụ nchekwa vigilante tụfuru ndụ ha na mkpamkpa ndị ọkpa egbe bandit kpara na steeti Taraba. Peter Obi ekelala ndị okpukperechi alakụba maka mmemme Eid al-Fitr gwa ha ka ha gaa n'ihu na-enwe mmụọ Ramadan gawa n'ihu. Elikọtala ozu ndị ahụ ndị na-achị na magburu na mkpamkpa ha kpara n'otu obodo na steeti Benue bụ akụkọ na-ada eo na akpụkpọ akụkọ Daily Post. Na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgụ mba Iran o nweghị onye na-agba Trump ihe ọ na-eme ka onye Prime Minister mba Israel bụ Benjamin Netanyahu kwuru. Nguko otu Global Terrorism Index gụkọrọ mkpamkpa ndị oyi-oha-egwu terrorist kpara gbaa gburugburu ụwa. Gọọmenti otu pati APC na-agba egwu n'elu ọbara ụmụafọ Nigeria ka otu pati PDP kwuru. Igirigi. Uche ihe ka nwekwara ka o si wee dị o. Igirigi. Ịma okwu a o nwere ka ile anya ihe kpalitere PDP ji wee kwuo okwu a wee bụrụ ihe mere na Maiduguri. Ihe mere na Maiduguri bụ ebe ozu ndị mmadụ nọ ya eva ndị merụrụ ahụ ka nkụ. Onye isi ala elegbuo ha anya ya na nwunye ya na onye Chief of Defence Staff onye Chief of Defence Staff achọrọkwa ya kpara agawa ha UK. Ụzụ akwa na-akpọ nchekwa anọghị ebe a gị soro okwu onye isi ala nwere nchekwa gawa ụzụ akwa na-akpọ o nwere onye nna obi ya ga-aka asị gị na nwa gị mụrụ gị gawa ọrụ onye ụlọ ya na-agba ọkụ ọ na-achị oke. Nye ndị na-amaghị anyị alọghachiela na Facebook na ụtụtụ agawa ebe ahụ gaa kiriwe anyị na Facebook ma ọ bụkwanụ na YouTube. Iruo na Facebook ga-echọ Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị dee Eko FM naanị kliki kpamnwe ike kiriwe anyị live ebe ahụ o wee bụrụ ya. Nwada onye Prime Minister mba Israel Benjamin Netanyahu apụtala kwuo na onweghị onye na-agba Trump ihe ọ na-eme. Trump teta ihe ọ chọrọ ime ya ome. Ị na-aghọta? Norway man of his words. Ihe o kwuru ya eme. O wee bụrụ ya. Ka ọ dị na-abịaghị bịa gbuwe oge ọbụla ka anyị leba ya anya bụ akụkọ ndị nke bịara ahịa na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Ala anyị bụ
bụ Naijiria mefuru ego dị tarị naira 9 9 triliọn naira n'ibubata mmanụ ụgbọala bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ahụ ọma jijiji adịla dịka otu ụgbọala ukwu lọrị ọwụ bịara makpunye n'ime otu ụlọ ụka ọwụ dị na steeti Anambra ma tabara ọkụ. Otu nwoke ọwụ na steeti Anambra aha ya bụ Gọzie egbuola nwa nwoke ọyị ya nwaanyị. Gịnị mere? Akụkọ wee na-akọ na nwoke a bụ Gọzie na nne nwoke o gburu na-ayị ọwụ ọyị ya iji wee gwa gị na ikekwe nwaanyị ọ bụla ụzọ lụọ di ya anwụọ. Gọzie na-asụbarịzi ya n'abalị. Gọzie ehiobata bịa na-asụbarị ya. Nwa nwoke nwaanyị ọ na-asụbarị wee sị ya, Gọzie kwụsị bịa n'ụlọ anyị o, ihe ị na-emewu mkparị nye m. Oh my God. Bụkwanụ nke bụ gịnị? Eziokwu kwụ ọtọ ka pensụl. Mgbe ọbụla Gọzie bịara ịsụbarị nne ya, nwoke etiwe bewe na-alụso Gọzie ọgụ. Mana Gọzie onwedu ọkaluche. Ọ bụ na-ewurichara ji nwata na-achịkpọ ya mpi na agbịrịgba ọkpọ. Onwedu akọluche. Iberiberizm. Amami na nwata. Nwoke a mgbe ọbụla ya na-echi Gọzie warning, kwụsị bịa n'ụlọ anyị o, kwụsị bịa n'ụlọ anyị o. Klara echekwa na ụkawa Aba. Gọzie were mma otu a gbujarie ya. Chineke kwele ihe ya na nne nwatakịrị nwoke agbafuo. Ọnọsị ọlọf. Nwaanyị ọmakwa na ọ gbazi aka. Ọ gba n'aka na edisive gone ya na. Tupu otu Gọzie ji deceive ogi. Edisive gị gbuo nwa gị gị na Gọzie agbafuo. Ka anyị gaa na nke ọzọ. Kodile anyị la akpụkpọ akụkọ The Statesman, mana ya bụ akụkọ anyị na-akọrọ gị n'ụtụtụ a mere na Anambra. Sisi Anambra ke. Na Anambra nga. Anambra ke ọ dị gịnị? Atọghapụla otu nwoke ọgwụ dịka ọ nọchara n'ụlọ mkpọrọ ruo afọ 19 19 years maka ohi ọ na-ezughị. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ọha na eze ndị Igbo ahọpụtala ndị ọkachamara nnọọ ịhụ na azọpụtara asụsụ Igbo na ọnwụnwụ ọ na-achọ ịnwụ. Mmemme Idel-Fitri ala anyị bụ Naijiria na-agba ọbara. Kwụsịnụ ya bụ oke mkpafu ọbara a na-akpafu n'ala anyị bụ Naijiria. Ka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gbara ndị ndu e nwere n'ala anyị ebe ha gara n'ihu gwa gọọmenti Naijiria na ha agaghị achị ndị nwụrụ anwụ. Jide okpu gị. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị abịa nnọọ leba ya anya bụ mgbago ala anyị bụ Naijiria gbagoro na ngụkọ obodo ndị oyi-oha-egwu terọrist kacha kpamkpamkpa na ya gbaa gburugburu ụwa bụ Global Terrorism Index 2025. Anyị wee na-ajụ gị sị, kedu ihe nke a na-akọwa gbasara ọchịchị Tinubu na ọchịchị otu pati APC dị ugbu a n'ala anyị? Gaa na Facebook anyị, gaa na YouTube anyị, chọwa Eko FM 100.7 maọbụ gị ide naanị Eko FM, kliki ịkpamkiriwe anyị live ebe ahụ, zibatara anyị ozi, anyị lọghachie ụdara anyị tanyere eze, anyị ara ya ka ọ dị dadarara agagharịkwala FM 100.7, the fresh news people. Ever heard of Batulene? Batulene is formulated to fight infections that lead to symptoms such as itching and general body weakness. It helps to restore man's agility. Batulene helps fight infections in both men and women, helping to normalize fertility health of the male and female hormones. Batulene relieves internal heat, relieves pain, and improves stamina in men. Batulene helps restore good sleep. Batulene is
agụọ mile ndị Nigeria okpe agbago. Otu Global Terrorism Index 2025 ewepụtarala ha anyị ka okpe si wee gbaa na mkpamkpa ndị oyi-oha-egwu kpara n'ala anyị bụ Nigeria n'afọ 2025 gara aga. Ya bụ Global Terrorism Index a na-ekwu okwu ya, ọrụ ha bụ ịgụkọ mkpamkpa ndị oyi-oha-egwu kpara n'afọ gbaa gburugburu ụwa n'obodo dịgasị iche iche gbaa gburugburu ụwa. Ọ bịara bịa gụkọcha ihe ndị a niile, gụkọ ya, chịkọlọta ya, kantụọ ya. Mba Pakistan anọrọ na ndị mbụ, mba Burkina Faso anọrọ na ndị abụọ, mba Niger Republic anọrọ na ndị atọ. Elegharị anya lekwa ala anyị bụ Nigeria anọrọ na ndị anọ. Uche ịma ama m onye mechara ya eji tie na ndị anọ awụ every here Eke market day. Nkwọ market day. Ị hụrụ nke 2026 a? Every Nkwọ market day. Igwe na-enye ọka ada. Ịma nwaanyị ọma chere kene ka m gwa gị. Ị hụrụ n'afọ 2026 anyị nọ n'ime ya. Anyị were aka nke anyị ji aga, anyị nwa ga-anọ na first. Look at you. 2026 akọrọ na ị ga-ahụ na mkpamkpa ndị oyi-oha-egwu kpara n'ala anyị ya nwa ka njọ karịa nke a kpara na mba ndị e nwere gbaa gburugburu ụwa. Anyị wee na-ajụ gị sị, gezie ntị, kedu ihe nke a na-akọwa gbasara ọchịchị Tinubu na ọchịchị otu pati APC dị ugbu a n'ala anyị? Ụdịrị akụkọ dị otu a ọ na-emetụkwa ọchịchị dị ugbu a n'ala anyị n'ahụ? Bụ ndị nọ na-ekwu maka 2027 ndị ha na-achị na-anwụcha igirigi. Ya bụrụ na ịmaghị, n'afọ 2024 gara aga Nigeria na-agba ndị nke isii n'afọ 2024, mana n'afọ 2025 ha agbagola ha na-agbagote, ha nọzi na ndị nke anọ. Ụfọdụ kọntrị na-apụ apụ na-echewe ihu the other side. Ha nwa na-agbago agbagote. Ọ dị egwu igirigi. Ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ, ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma ọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Soro ibe gị gaa na Facebook anyị, gaa na YouTube anyị, gaa ebe ahụ gaa kiriwe anyị, iru ebe ahụ chọwa Eco FM 100.7 Eco FM 100.7, kliki ịkpa m kiriwe anyị ebe ahụ, zibatakwara n'anyị ozi. Ịbọọlachi Uchenna. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Aha m nke makọla m Eshimụnnaze na-akpọ. Okay. Ekelela m ụnụ n'obi ọmụrụ na-agba anyị na ihe omume a. Ọwụkwa n'iwu mana inye mmadụ ha ọ ga-eri. Clara si aka ha afọ anụ. Thank you. Ya wụrụ shawama ga-enye ya wụrụ pizza ga-enye. So biko he m chọrọ ịgbakwunye onye dị ka ị na-agba ihe a? Nwoke ibe gị na-agwa nwoke ibe ya okwu. Ọ Uchenna, nye ya ha ọ ga-eri, nye ya ha ọ chọrọ iri. Ha na-ahụ ya chọrọ, nye ha na-ahụ ya chọrọ. Gaa n'ihu. Biko he m chọrọ ikwuru, ndị gụrụ ha agụchi hụ ya. Agụchiri ya agụchi bụ Nigeria gara ewula ndị mbụ. Agụchi hụ ya. Ọhụ nchịka ntị ọnụ, ndewo. Ndewo, ya gaziri gị elu. Ịbọọlachi Uche na Clara, udo dịrị unu o. Dịkwara gị. Awụ m Chief Bright Agụ. Ana m eche Ọhapele, London nọ n'obosi m akpọ. Dịka onye kwuru ekwu kwuru, asị m kwuokwa agụta ihe ahụ. Ọ bụrụ na agụta ya, mba Burkina Faso agaghị anọ n'ihu, Nigeria nọrọ n'azụ n'ihe agụrụ. Otebe aka m gara Burkina Faso, n'agbanyeghị na ndị agha na-achị ebe ahụ. E nwere udo tọrọ atọ ebe ahụ karịa ebe ka anyị ebe a. Ma ebe ọnwụ na-efefọrọ ha Nigeria na nke a, ma nke na-abịa abịa ha gụzie ya, ndị terọrist kpaga mkpamkpa dị egwu na ekwesịrị dị agụcha Pakistan. Ihe m na-anụ amami agabeghị ebe ahụ abụọ Nigeria, mana onye na-achị achị nna ikwu Tinubu na ndị APC ya wụrụ ha ihe ịdọ aka na ntị na ọchịchị ha epezola ndị Nigeria, egbuga ndị Nigeria.
ụbọchị kwa ụbọchị. Awụ Chief Bright Agụ udo dịrị unu dịka m kwuru na mbụ. Dịkwara gị Chief Bright Agụ, ị bọọla chi. Ụmụnne m ndewonu. Ndewo. mmadụ Chimezie mmadụ Waham nwafọ Ebelu Obube Owerri n'ụta anyị. Ndị kwuru ekwu achara ya mana achị ama agaghị m si Naijiria anyị jegara ihu anyị lara azụ ọhịa m chimajụ ndewonu. Ndewo. Ajụjụ ị jụrụ dị oke mkpa. Naijiria anyị ọ na-aga n'ihu ka anyị ọ na-ala azụ? Ajụjụ a dị oke mkpa na asara ya. Ị bọọla chi ye. Uche nwa grandma. Brodo yo. Ka Bọlachi. Good morning, brother. Your nwafọ bụ. Ndewo. Uche. The topic nu wetara ụtụtụ awụ ọwụ ebe a ka anyị nwetara onwe anyị. Because ibiele ndị road mathematics ha arụtaghị ya. Enwe nne ma m kwuru ya sọsọ agụrụ ndị APC dowere anyị. Ihe o gburu ihe ndị agụụ gburu karịrị even ihe a ndị bandit etigbuge today. Only that na alaghị ahụtụ ya anya. Mana ndị ke bandit igbuge ịgụkọ ya ọnụ Nigeria gbara first. Nigeria gbara first. Ihe niile nwụrụ n'anụ under this government. Nke bụ this time around ka esechakwa n'anya hapụkwa n'ihe a ha ebugadịga. Ọ gaghị abụrụ anyị uru. Kapen ha megedisa ma a ga-abụrụ anyị uru echi. From ha tomato ha ga-eme anyị a ga-abụrụ anyị uru echi. Ka anyị hụ na anyị ga-enwe gọọmenti ga-esi this gọọmenti ga-esi Nigeria ka wee ruo echi. Ịpụ ọkwa n'ịkpata $1 ya bara gị uru. Atid ma brodo oyo nwafọ bụ. Ndewo. Ya gaziere gị brodo oyo. Ya bụ chere obi gị adaala timtim yọm yọm. Ọ daa na gegere ngem ka ogene. Anyị ahụ n'ozi gị na ụtụtụ a bụ chi ụwakwe na Facebook anyị ọsọ ụtụtụ ọma my people. Isi Niger steeti na-ekiri anyị na Facebook. Ọ sị ihe omume nke anyị a na ị na-eme ya enjoy. Ya gazikwara gị n'ụbọchị anyị ahụ na nke gị Olivia si onye ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsị anyị happy weekend ya gaziere gị nọ. Anyị ahụ na nke gị Best Joy ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ihe agbasaghị ọchịchị dị ugbu a n'ala anyị ihe ka ha mkpa agụchala 2027. Anyị ahụ na nke gị anọruo chi na agọrọm ọsọ Uche na Clara ụtụtụ ọma. Anyị ahụ na nke gị n'ụtụtụ a Chinek Sam ọsọ ụtụtụ ọma Mr. na Mrs. Uche na Clara the best couple on Echo FM ya gaziere gị nọ. Prince We Glorious ụtụtụ ọma Uche na Clara beautiful couple on radio ya gaziere gị. Prince John Mike sọpụrụ Chukwu nwe iwu aha gị akarịkwa gbalịa bekwa ya nkenke ọsọ ụtụtụ ọma my people on radio isi na zizibata ozi gị esi na anyị na-elu okugodu esi anyị more winning. John Ayuba ọsọ ụtụtụ ọma Uche na Clara ya gaziere gị nọ. John Ayuba onye kacha iwu anyanwụ ọsọ ụtụtụ ọma Echo FM na ihe ndị ndu anyị ma agụchala ntuli aka elu afọ 2027 isi ọjị ekiri anyị isi udo dịrị anyị ya gaziere gị no mere John ọsị ndewo Uche na Clara ya gazikwa. Anyị ahụ na nke gị oti humble ọsọ ụtụtụ ọma Uche na Clara na mbiko anyị gbakene ndị ndu anyị na ntuli aka elu afọ 2027 ọ ga-awe judgment ye nye ha ọsọ anyị na-elu uku so sweet ya gazikwa wee bọrọ ya. Praise God si Douglas zibata ozi ọsọ ụtụtụ ọma Echo FM Uchenna Clever na Clara na kedu ka anyị dị n'ụtụtụ a na-ehụrụ n'ihe ji eziokwu eme ọchịchị dị ugbu enweghị ihe ọ ga-ewe anyị duru obodo anyị abụ Naijiria gawa na agụwa ọnụọgụ ndị tụfuru ndụ ha kemgbe afọ 2023 ruo ugbu a na anaghị agụta ya agụta. Oke ite ikikere eze n'obodo a anaghị edinwe ya edinwo na ihe ndị ndu anyị ma agụchala ike ọkwa ọchịchị n'elu ike ọkwa ọchịchị naanị maka ọchịchọ nke onwe ha ya gaziere gị nọ. Ebere Chukwu Bright Chinemere m ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ọsị anyị happy Friday ọsị Uche echi gara aga bụ ụbọchị mmemme ncheta afọ ọmụmụ ya ya gaziere gị nọ. Ebere Chukwu ozi ka nkọ mana isowe ya bụ ụtọ agbanọle ka anyị ga-arahụ n'ukwu adọ ewo nke a kụchapụla ogene na-emekpọ ha chukwa ọkọwa ịtọrọ z cheki enunu anyị ahụ n'ozi gị Amadi Ndidi Olivia ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Chineke gọzie anyị. Denis Kano ọsọ ụtụtụ ọma anyị abụọ na ọ hụrụ anyị n'anya anyị hụkwara gị n'anya mgbakolet
ị bọọla chi Abọọla m Uche na Clara. ụtụtụ ọma. Nwee nwa afọ mbise. Ndewo. Ke ma afọ mụ na ihe ịchọtụwanị. Nọmba 4 nwa adị mma. Ime nọmba 1 because almost egbuchala ihe ọbụla. Achọkwa igbu mọ. Achọkwa igbu mọ. Na-aka irunu. Ndewo ya gaziri gị nọ. Ị bọọla chi ụtụtụ ọma nwoke ọbịa mara mma ahụ ya ma Uchenna Clever Ọnụọha ole osimiri n'ụbọchị taa. adị m mma. Lara Bekee Shelo na Bọlachi. Ị bọọla chi onye eze lobo. Ụwa mara unu mma. Akwara gị. Gị lee anya n'obodo anyị hụrụ nwaanyị akpọga Naijiria dịka ọ dị ugbu a. Ị ga-ahụ na mmiri ejuru awọ ọnụ. Ndị bịara bịa enyego anyị ihe a ịkpọ Nigerians iji were up to $9 million iji bribe American Parliament iji kpuchi ọnụ ihe mege na Nigeria ogbugbu a na-egbu ndị mmadụ na Nigeria. Ịgba na Change Index na Nigeria ga-ejikwa ego lọbie ya n'ihi na anyị nwoke ntịrị wa ibororo anyị ewere je mee bribe anyị na-eji ewere eme invest. So ndị nyere the figure ebelieve m na adịghị wrong. Pakistan elemye na egburule mmadụ ole na ole na ya. Nigeria wụ nọmba 1. So anyị nidiri ịgba idiskọs ihe gbasara obodo akpọga Nigeria dịka ọ dị ugbu a. Mr. President lọwara ama ịkpọtụra na Abuja anyị diskọs ọ Nigeria n'ihi na ọ dịla too much ụwa mara unu mma. Makwara gị onye eze ezelebo. Ị bọọla chi. ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Onye mere m enweta unu n'ụbọchị nke taa. Ana m ekele Clara na-ekelekwa Uche. Anụrụ Linda Oscar bụ onye awọ m dịrị. Ihe m nwere isi na IPT for Nigeria na-asị Nigeria ndo. Maka ihe na-eme n'obodo anyị a nwanne m emezi ebe anyị nwere anyị na-esi ebido ekwume na-awụkwa ndị niile anyị kwuru ya dịcha aka ndị ha na-anụ ya. Asị m Nigeria ndo ma na-arịọ Chineke biko onwe ebe onye buru Nigeria bụrụ ya ebe ọ nọ ka ha jisi ike bughachi ya n'ọnọdụ Nigeria kwesịrị ịnọ ya dị mma. Onweghị otu onye dị ese ọ chọrọ ifisi anyị nga na-efisi na anyị na-akwanwu mmadụ efisi na nke na-adịghị mma. Nigeria ndo enwe ndo. Ndewo ya gaziri gị alọrị Linda Oscar. Atatụ ụkpa atatụ akị ọnụ a na-ekpe oyoyo ka ọ dị gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke si n'aka Eke Samuel Favor Eke Samuel Dike. Ọsị uche o. D-I-A-K. D-I-A-K. Okay. Ọ sị D-A-K. Kpọkwu yota. Ọ sị ka ihe tụrụ anya n'ala ya bụ Nigeria. Ọ sị ala ya bụ Nigeria na ọgwụla. Ọgwụla kpamfis. O ruola n'ogo nka. It is finished. Na nka si n'aka Vincent Chibuike ọ sị ndị ọma o ndewo. Na nka si n'aka Ọmpadek Chidozie si Ọmpadek Chidozie nwa osisi ụmụọkanne Ọhaji. Ọ sị Ọhaji wụde ụmụọkanne wụde most peaceful community nọ na steeti Imo. Ọ sị ụtụtụ ọma Uche na Clara. Ọ sị Uche ọwụ ihe jọgburu onwe ya na ịhụrụ onwe anyị na ala anya bụ Nigeria bụ ebe iyi ọha egwu ahịa zụga azụga. Ọwụ ya wụ biznes ịgaga nke ọma ugbu a n'ala anyị. Ọ sị Nigeria kwesịrị iwu ndị nke mbụ n'ụwa niile na ndị ahụrụ gị na ihe iyi ọha egwu na obodo ha mawala ha. Ị na-aghọta na ekwesịrị ịgba ndị nke mbụ na onye gbakọrọ ihe a na ọgbakọtahụ ya ọ dị ha accurate na Nigeria wụ ndị nke mbụ na agbara ndị nke mbụ na ya bụ ngụkọ. Na nke a sikwa n'aka Mark Justino Dozie. Ọ sị Uche jisi ike ndewo. Ọ sị Clara ekelekwa m gị ndewo. Na nke a si n'aka Uchechi ụmụnnakwe Iwu Amadi. Aha ka nkụ Iwu Amadi. Ọ sị unu abụọla na gị n'ọzọ. Ọ sị na anyị mara ezigbo mma na ụtụtụ a ya gaziri gị nọ Uchechi ụmụnnakwe o wee bere ya bụ uchere obi ga-adala ụda gakwa n'ihu anyị ọma. Na nke a si n'aka Gideon Anointing ọ sị ụtụtụ ọma my wonderful people ndewo. Na nke a si n'aka Victor ihe a na-achọ Ekenne ya nwa God. Ọ sị Nigeria na ọwụ
ike gara wee fere ya ọ bụ ihe ị chọrọ ime anya ị bọọla chi welitecha olu gị ahụ elu nọ ndewo ya ewutele gị olu gị na-ada n'ime ime ị ga-agbalị kpọghachi ihe a bụ redio ụtọ ya bụ ị na-ekwu okwu ndị mmadụ na-anụzi ihe ị na-ekwu nke ọma o ị bọọla chi abụọla m ndị mara mma olu ha na-ada ụda n'ebe ọ dị mma ndewo ndewo aha m kọmrade Ikenna Ezike onye a maara dịka netwọk ndị aba onye ihe m si m ajụ ọwụ ọ na-eme mgbe ụfọdụ anyị nụkọta si na prezidensị si fekesi nnekesi ndị niile aha na-asị asịkwa na asịgị ha ndị aware na Nigeria na-anọ na third terrorist country ọ dị aware na is the office of the president of the Federal Republic of Nigeria aware na classify go Nigeria third terrorist in the country ịma a na-ekwu ya na ya were ihe ọchị were ihe ụka adịka a ga-adị serious agaghị adị serious mana mụ onwe m na-ekwu na ọwụ ihe ihere nyere President Buhari nyere all the whole governors President Buhari ka ọkwa ihere nyekwe ndị niile si na ha dị nchaji na APC ihere megbuo ha ọhamasị ihere ga-eme netwọk ndị abụ awụdị na prezident ka m na-ahụla gọvanọ ka m na-ahụla House of Assembly member mana onye asị jido nke oji nke ojide mgbe onye asị afụ nke oji nke ojide njọ Tinubu na ndị APC nke unu ji dị njọ hapụrụ nke unu ndewo ya gaziere gị si Tinubu na ndị otu pati APC ha nke ha ji na nke ha ji ajọka kedu ihe mere ijikwa okwu a n'ihi oke ogbugbu oke mkpafu ọbara a na-ahụ n'obodo anyị bụ Naijiria egbuokwala atọrọla ike gbọrọ Naijiria na-agbazi ndị nke anọ ọ bụrụ na Premier League agaala ha Champions League ike gbọrọ nwune ọ dị gbamọrụ nze ma ma ọzọ asị ọta mkpubido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe akụ nyụrụ sị gbụsara ya ọwa onye asị ya mụnata mgbe echi mfe akịtị nke ahụ kacha amapụ obi ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo ị hụrụ redio ịhịarịa ya n'ụtụtụ a nwune imekwa obi ụtọ gị na mmụta gị ihe ọjọọ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị onye nwe m When did you start? FM 107 of fresh news people. onye nwe